nwata luo ka ọ ya ama ihe mana ọ marọ ụmụnna abụrụ ndị ilu ọ ya ka anyị na-achọ ka anyị chọpụta ebe ụmụnna ga-esi wee n'ilugo ogo inwe ihe ọ maghị ụmụnna abụrụ ndị ilu ụmụnna ekwesịrị ịbụ ndị ilu na ụmụnna na-azụ ya ndụ ihe ọ maghị ụmụnna abụrụ ndị ilu kedu ihe ha na-abụrụ ndị ilu na-agasị na mma kwelụ oge ụfọdụ efo nna na nwa ka na-esesele mkpi na onye kpụ ya bụ gasị ike o nwere ihe na-esele mkpi na onye kpụ ya bụ gasie ike mkpi ka mkpụje gị ana okenye na-ekwu okwu asọ mmiri na-apụta ụmụaka na-amụ amụ mgbe asọ mmiri ga-akọ ihe okwuru abụrụ eziokwu ya bụ onwe nwa na nwata luo ka ọ ya ama ihe ọ maghị ya na ụmụnna abụrụ ndị ilo mana onye asọ mmiri ahụ na-apụta n'ọnụ okenye ịmara ọtụtụ mgbe eze ndị okenye adịghịzi oke ịchọ ego eze agadi nwaanyị ọnụ ga-enye ya mmanya gbakara agbaka ọṅụ ya jee ka ọ saghị ọnụ ego ezi ọnụ ọka eze agadi nwaanyị ọbịa ọdịsị ofu n'osisi ya a na-akpụ ya ọka eze agadi nwaanyị ọ na-anọchiri anya na ọ dị atalụ bụ na eze okenye na-adịsị ofu ọ na-eme na-agwụ ya n'arụ mgbịrịgba ọnụ ya anyị na-emechizi ọsịsọ ka nke ụmụ okorobịa asọ mmiri ha na-ewe okenye ikwu okwu ọ na-ewe oge ikwu okwu asọ mmiri ahụ pụta kama nwatakịrị ga-ege ntị ihe ọ na-ekwu anyị a na-aga n'asọ mmiri na-apụta na asọ mmiri ahụ onye ukpo ka ọ bụ ọ sị na onye na-akwa ozu ejighị akụ onwe nke ikwuru ụgbọ pụtala ife adịghị ekpo ụgbọ agafere m nke ahụ mana onwe nke ya bụ ọ ga si na osisi pụtara ife adịghị ekpo ụgbọ ndị ga-aghọta inu ahụ bụ ndị bi na mmiri ga-achagharị ọ bụkwa na onye ife dọtakwasị bụ ihe kwesịrị ka ọ chaalụ na onye ifele megbu n'ọgbọ egwu na ada ejeri ya n'ọnwụ onye ifele megbu n'ọgbọ egwu ada ejeri ọ sị na oke ngwere ada egbute nwa akwụcha ya n'isi oke ngwere ada egbute nwa akwụcha ya n'isi ike dịgwa ya n'ụka isi ya na inu ahụ sịrị na agadi nwaanyị fụrụ akati okpo ka ọ na-aga n'ụzọ si ya akati okpo bịa na ka ije gbutuolu m akwụ na nwa akwụ m chaa n'azụ ụlọ akati okpo si agadi nwaanyị enwego m efe gbutuo akwụ nke chaa m n'isi wee chọwa onye mmeje gbuturu nke ya na m enweghị efe na nwa ego efe gbutugogo m akwụ nke chaa m n'isi tupu m chọwa onye mme gbutuolu akwụ ịma na ọzọ ji wee sị nọọ otu aka ha nwunye ngwele ka ọ na-akwọta ufie ọ na-eru akati okpo n'isi ufie a na-ete ete ọ nwunye te ya n'isi tesie ya tezie ya ruo n'oku ubu ọgwụ n'ahịa oke ngwele adịghị egbutu nwa akwụ cha ya n'isi ihe dị ya n'okpuru o nwere ife ya bụ ọ dịghị ọnya mgbe dibịa ada agwọ onwe ya ịnafụ ndị ego oke ngwele ama gbutu nwa akwụ dị ya n'isi nke bụ ahụ na nza na-abụ eze n'ime akwụ ya nza na-abụ eze n'ime akwụ ya ịnụ nke a na agụ na-emeli enwe wee sị na ụdara nwa enwe abụrụ ụdara nwa agụ otu onye ha logo ma o toro ma ọma akwụkwọ ma ọma ha akwụkwọ ma ọma ihe ma ọma dị efe nke onye nwe ya bụrụ nke ya ị gaghị jee tinyere onye ahụ iwu ihe ọ ya eme na bie maka ife n'ịkarị ya nza na-abụ eze n'ime akwụ ya okenye gbasatalụ nza nekene ka ụkwụ nwa nzara ọ na-asị na otito tole ya ịma nza ahụ efu na ya na ya anya n'ụkwụ sị nna ya kedu ihe mee ụkwụ ji kpọọ nkụ otu a na ọ bụkwa sọ na n'ụkwụ bịa kpọọ nkụ na nne m n'ụkwụ ya bịakwukwa kpọọ nkụ kedu ihe mmedo ụkwụ unu ji akpọọlụ nkụ nna ya wee dekọta nza anya sịa nwa m na nsogbu adịrị ya na emesịa na ị ga-ama ihe melụ ụkwụ anyị ji akpọọlụ nkụ ọ zaghị ya aza ọ gaghị ofu izu ụka nza topụta ụkwụ ya
kpakpọ ya nkụ nke o wee ma na okwu ịkpọ nkụ ahụ kwentụkọ na agbụla anyị na ọ bụ nna m ka ọ kpọọ nne m nke ma dị na ọkpọ ya anya nyanwa na onwe wee fụ na okwu ịkpọ nkụ a bịa ka eji mara anyị bụ nza nza asịkwa na ọ na-abụ oliju afọ ọsụchiepụta ka ọ na-abụ gba mgba ka a nwa anya m na nza bụ ịfụ ị ga-eche n'ọnwa ọfịa ebutere ụmụ nza na-abọ ya ịmara ihe na-egbu nza nọ n'ime ọfịa ahụ na nza bụ nnụnụ inu ese na mgbada si na ọ bụrụ na ya maalụ na-eje nta na nni aka ebe n'otubo mgbada si na ọ bụrụ na ya ma ya na-eje nta na nni ya lili aka ebe n'otubo ịmara ihe bụ elijughị afọ mgbada onye etiri ihe etiri mgbada ka imi dapụrụ ya n'imi nwere ihe onye etiri ihe etiri mgbada ka imi dapụrụ ya n'imi afọ na-agaghị eji na dinta gburu mgbada wee sị na mgbada abụrụ ọzọ onye ọsọ oge yi na ọ na-eliju afọ ọ bụ mgbada dara ibi bụ ụva dinta nke ọzọ bụ na ụkwụ jiri agụ mgbada na-aṅụle ma m na-ejeligo n'elu mkpu nkecha anyị kenye m onwe m ntụgo n'elu mkpu onye nkenye anyị na-enyezi m enye o wee ka ọ dị inu okenye si na ọ dịrọ mma a na-agbanalụ mmụọ ogbuo okporo ọkala agbakwuru ogbuo okpochakọrọ a na-agbanalụ mmụọ a na-agbanalụ mmụọ ogbuo okporo ọkala agbakwuru ogbuo okpochakọrọ ụdị mmụọ dị iche iche gụọ akwụkwọ machọghị ịgụ akwụkwọ nje mụọ ọrụ ma mụọ ọrụ ka ị chọrọ ịlụ achọrọ m ochu ofu ihe kwuo ịmụ ka esi anya ụgbọelu karị